In your face. My face? Yeah. Why they enter that place? And I don't see very well now. No time, but before they will use you for this masquerade. If you the video, they dodge your touch. Let's go. Fabilo, Fabilo, Alhaji ekelela gị. Hey. Alpha na boy. Hey. Longest time. I saw the labo. Team update. I'm around. I do. Take Uber, I want to get Uber. I know around. I'm not going to bala. Good.